Lagos anale anyị abịakwala ọzọ n'ụbọchị taa bụ Tuesday ka anyị wetara unu anale ọzọ. Aha mụwụ Maazị JP. Oyo na-atụkwa unu mmiri ọ na-ezokwebe unu. Igbo ndị ọma na-ege ntị ndewo unu anyị abịarụdoro unu. Unu amarala ka anyị si eme ya. Na nwaanyị ukwu anọrọ n'otu ebe na-ele m anya mana adị m njikere isi okwu taa because onye nwaanyị emetụla maka n'obi si m chagharịa site n'ịlụ ọgụ na ịgba oke mgba. Ya ụbọchị taa anyị ga-eji obiọma niile nọ n'ime obi anyị nọ merụ na aka ọ ya esi wee na-aga. Nwaanyị ọma kedu kelelu ndị Igbo. Adị mma anyị na-ekwu ihe ọ dịka anyị na-ese anyị anaghị ese. Igbo ndị ọma hụrụ anyị n'anya na ndị anyị hụrụ n'anya, Igbo ndị ọma na-ege anyị ntị ụbọchị Tuesdays niile na Thursdays niile, unu ka makwa n'ọnwa ada unu ego okoro nke unu na-akpọ ego bekee, onye unu na-anụ unu ya ihe a nke a wụ nke izizi ka mma akpọkwa ya ọzọ ọkwa nke izizi kwa mana ọ anala ka anyị na-emekwa mana ọkwa n'ime izuụka ọhụrụ ka anyị nọ asịgonu m unu ọkwa Happy New Month ka a na-ekwe ya ọ ya anyị ka nọkwa na New Month ọ gabekwa mana nnọọ ịbịa daalụnụ. Unu ahụla ka obodo si wee na-aga na-ada gbemgbem ya wụ ka o si agaghị ewetara unu ụdịrị akụkọ dị iche iche na-emetụta ebe niile nọ na Lagos. Anyị abịajukwu na obere okwu wee na-asị unu ka ihe unu ya eche na ihe ndị anyị unu ga-ekwupụta lọlọ akwa eziokwu eziokwu na anyị mago na ihe niile gbasara ndị Igbo na mpaghara Lagos na-emetụ anyị. Ọ ya mere ihe ọbụla anyị na-eme anyị ga na-ewetakwere unu ihe na-ekpo ọkụ gbasatụrụ unu gbasatụ anyị ihe ga-eme ọwụ ihe mere ometụ anyị ometụ unu. Ọ ya mere ụbọchị Tuesdays niile ka m si kwugo m ya ọzọ ka m kwukwe ya ọzọ gwakwa onye ịma nọ gị n'akụkụ na ọwụ ụbọchị Tuesdays niile ihe niile gbasa gị gbasa anyị ka anyị ga na-ekwu okwu ya. Nke taa ihe anyị buru bịa ọ dị ezigbo nnọọ ọkụ ka anyị bịanụ ọ dị nnọọ ka m bilie nọ na-asụ egwu a mana otoyishi atụgha ihe na-agụ m were ihe kpuchi ahụ m nọ na-adọ kwakwakwakwa nwaanyị ọma wee ego ya ka m kpuchite gị ekpuchitere m ọbara Chineke ekpuchile m ka m kpuchite gị ọ ya kara gị mma na m kpuchiri gị. Nna ebikonu ka ọ tụrụ n'anyị ụfọdụ ihe ndị na-akpa ọkụ na-eme na Lagos taa ka ọ tụrụ anyị ka m tinyụrụ anyị ọkụ tupu anyị abaa na ihe ndị ọzọ anyị bụ bịa taa. Ngwanụ unu amagonu na anyị bịa ka anyị si abịa ụbọchị Tuesdays niile mmekwukwe ya ọzọ ka ọ na-aba gị na ntị mgbe m ji na-ekwu ya nkwe ya ọzọ so that idetuo ya n'ala. But tupu m aga gwa unu ihe na-ekpo ọkụ kịta n'ime Lagos, ihe na-ekpo ọkụ ọwụ ndị bekee asị na ọ nọ na front burner, ọ na-ekpo ọkụ very hot. Ka m gwagodo unu nọmba unu ya edetu ebe ofu ebe detuo dis nọmba ofu ebe maka o nwere oge anyị ya akpọ oge o ya eru anyị asị ka itinye ọnụ n'ihe anyị na-ekwu ya. Nọmba awụ 081 ọkwa ị na-edetu ya ngwa ka m kpọọ ya ọzọ 08182426591 ka m kpọkwa ya ọzọ ka ị nwee ike idetu ya ọfụma 08182426591. ngwa ka ihe ndị na-ekpo ọkụ ugbu a ihe na-ekpo ọkụ ometụ gị ometụ anyị ka bido na COVID. Ịma na mgbe gara aga anyị kwuru okwu COVID na mgbe gara aga ya nke izizi anyị bịara na anale mana nke ugbu a ka ihe na-ekpo ọkụ ka ihe nọ na front burner na-ekpo kitikitikiti ọ na-asị na o nwekwa ike ma anyị akwadoghị anyị nwekwa ike akpọchi obodo ọzọ for another 2 to 3 weeks. Egwu dị so ndị nọ n'isi ọkwa makwa ihe maka ihe a ha na-etikwe mkpu na-ekwu Nigerians kwa ndị Igbo mụ na akwadoghị anyị nwekwa ike akpọchi obodo ọzọ for 2 to 3 weeks. So ọ kakwa mma na onwe ihe ma anyị kwesịrị na-eme dịka ikpu mask gị na-ekpu ya na-asacha aka gị na-eme ihe ga-eme ka a ghara imekwa ihe a maka ọ na-ekpo ọkụ kịta ma anyị akwadoghị anyị nwekwa ike akpọchi obodo ọzọ. Kekwa ihe dịkwa ihe ọzọ na-ekpokwa ọkụ nọkwa na enu bọda kịta sokwa n'iwe COVID. Ọ ihe ndị FRSC na-ekwu ha si na o nwekwa ike ma anyị akwadokwa na nwekwa ike another thing ha ya eme ewu inwe ike ị na-aba moto ma ikpugho mask gị enwe ike jide gị. So ndị a na-adị na-awụ na-aba na ime moto agaghị eyi mask atinye ya nweke ndị na-ehicha ya n'okpuru imi enu imi okpuru ọnụ ọ wụzi fashion wear okpuru ebe niile biko ayọ ka anyị na-ayọzi gị na-ekwu ihe maka ndị
FRSC asigo na o park niile nọ na mpaghara Lagos ọ wụzi law ị na-aba moto iyi ya miyikwanụ mask agaghị ekwe ka ị baa moto ya dị n'otu ọ ga-adị mma ọ gaghị ekwe ka ị baa moto so ọ ka mma na iyi mask gị o asịkwa ịma driver wụọ n'anya moto ọ gaghị agbasa ya ma ndị mmadụ yi mask ma eyi mask gaa na the nearest FRSC station gaa report onye ahụ detuo nọmba moto ya na ihe ndị ọzọ niile dị important ịgwa ndị FRSC ngwanụ ka anyị na-ejekwa n'ihe dịkwa n'enu ụbọ na na-ekpo ọkụ kitikitikitikitikiti ke ihe ọzọ na n'enu ụbọ na ihe awụ na federal gọọmenti asigo na WAEC na-eyede WAEC so ndị mmadụ anọgo n'ụlọ ndị mmadụ ike ọrụ ka ike agwụgo ha ike agwụla ndị mmadụ mana ihe gbasara ahụike agaghị ike agwụla ọ ka mma na anọ n'ụlọ dị ndụ especially ụmụaka na-agakọ akwụkwọ ndị nọkwa na primary 6 ndị nọ na JSS3 ndị nọ na SS3 asigo na na this particular time na gọọmenti asigo na bịa come August bịa August 4 na September 5th na unu ga-aga dekwa ihe edemede so na-akwado because ọ bụrụ na ịnọgo n'ụlọ ị naghị agụ akwụkwọ biko gụwazi akwụkwọ maka na oge eriwego so mana anyị na-ajụkwa unu ka ihe unu chere maka mgbe mbụ na asị na a ga-emepe akwụkwọ a anyị che na ndị mahadum ya ndị university ga-esokwa mana ha esoghọ so keekwana ihe unu chere baka ihe a ngwanụ moving on fast ọkwa na ihe covid akwa federal gọọmenti asigo na ha ga-asacha ndị nne na ndị nna unu onye n'onwe unu nsogbu anyị ga-asachacha skuul niile nọ na mpaghara Lagos in fact skuul niile nọ n'obodo Nigeria so that ụmụaka anyị na-aba skuul ọhụrụ after covid a nwekwa ike dị save so ha ga-ebido ịsacha the whole schools from this July mana 24th of this July ka ha ga-ebido ngwa ka ihe ọzọ nọkwa n'enu ụbọ na na-ekpo kitikiti ọwụ na federal gọọmenti si na ha ga-akpọchi Third Mainland Bridge. Third Mainland Bridge a ga-akpọchi ya o. A ga-eji Lagos na-ama atụ ebe hold up na-egbu n'ụwa. In fact, ọkwa maazị na mile 12 area. Onwe a na-edozi ụzọ nọ na mile 12 area and ma bịa ka full traffic in other side. Ihe ga-eme na Third Mainland. Full traffic abịa kpọchizie nke a ka ihe unu chee na ọ ya eme. Chileke mere ebere ego m na-abịa mazụ ụgbọelu. Ngwanụ. Igbo ndị ọma unu ahụla ka ọha ego n'ọnụ onyela ihe ndị na-ekpo ọkụ mana na-eme na Lagos taa mana nke kacha ewute oke a na-ekwu na a na-eme nkwadobe ịkpọchi Third Mainland Bridge a nsogbu dịkwa ma ya wụrụ ihe na-aga ime mana anyị na-eche na a ga-enwerịrị atụmatụ dị iche iche a ga-ewepụta iji hụ na ụzọ adị mkpọchi. Igbo ndị ọma anyị na-abịanụ ka anyị gbaratụ n'obere egwu nwafọ anyị bụ Flavor ya na Zoro ha na-akpọ nka Ijele gịnịkwa ihe na-ekwu sị na anyị ejeghị amata ndị akwasiri ike n'okwu obu nke m aga nke m na-ajiji obu nke m aga nke ya na-anyịji ya ọlụọ ịnụrụ ka o si wee kwuo ya akwa amụma ka ndị a na-ebu gbasara ha anyị na-ekwu taa ọ kwa ezigbo amụma ọ bịara abịa ga-ama na ebe a bụrụ obodo anyị Igbo ndị ọma na-ege ntị unu anụ n'aka ụmụnna isogụọ taa anyị na-ewetara unu otu n'ime ihe ndị na-ekpo ọkụ na-eme n'obodo a mana ọ gbasara onye niile gbasakwa ndị Igbo taa anyị na-eleba anya na mkpọchi anwụchiri onye isi ụlọ ọrụ ndị EFCC bụ Ibrahim Magu akụkọ bịara anyị ụnyaahụ na anwụchiri ya n'ụzọ buru ya nnọọ gawa na ebe ụlọ ọrụ onye isi obodo nọ Asọrọk si ya ka ajụọ ya ajụjụ ihe ndị gbasara ebubo eboro ya site na ngalaba dị iche iche. Na mbụ unu ya echeta na June 19 n'afọ a onye isi ọha obodo nọ na ụlọ ikpe Nigeria nọkwa na a na-akpọkwa Minister of Justice bụ kedu afọ ya nwa amadi Abubakar Malami o nwere edemede o dere degara ya bụ onye isi Buhari na-agwa ya na nwa amadi ahụ Magu na ọ dị ka ọ na-atụfuo ọ na-akpịrị ego ndị a natara anata ego na-anụkwa na ọ na-akpịrị ego a natara ndị zuru ya na-akparị ndị isi ya na ọ dị arị ya ma bụrụ ọdachi
nyere ọgụ a na-alụ iji kwụsị nzuru na arụrụ ala nọ n'obodo a. Igbo wee na-asị na nkịta anya na-akpaba n'ọhịa nshi agwụ n'ụzọ. Ụmụnne unu ya echeta na 2015 mgbe a na-achọ ka emee onye isi ndị ụlọọrụ EFCC na ndị National Assembly n'Ogere na enwere ebubo eboro ya ma ndị ụlọọrụ ya na DSS na ndị ọzọ na adịchara agbara akwụkwọ si mba na-emekwela nwoke a onye isi ndị a ọ ya mere ụka ji wụrụ acting ruo taa. Ọ na-anọchi anya. Ọ nọ na-anọchi anya mana ụ na-ahụ na 2019 that should be 4 years later eweta agba ya akwụkwọ ọzọ n'ụlọ ikpe si na ka ihe o ji ka wụrụ acting na-aga na afọ anọ mmadụ aka wụrụ acting because o kwesịrị ịwa anọtata obere emezie ya onye isi ya bịa n'ezie na onye awụrụla onye isi mana ọ ka nọ na acting. Mana mgbe e wetara atụmatụ a ndị nọ n'isi ụlọ ikpe asị mba na-ewepụ na ọ ka wụ ya a na-asị na ọ wụ onye isi obodo wụ onye ejiji jiri ya bụ mma onye o benyere ya. Mana ịbịazie n'afọ a gbada ebe Juu na onye isi ụlọ ikpe ede akwụkwọ degara onye isi ya na-akpọ Buhari si na-agwa ya na ewepụ nwoke a na-ewepụ nwoke a nsogbu eji ya na-ada. Mana ọ bịaziri na nke na echi ọ nọ n'ụzọ na-eje ịhụ ndị ya na ya kwesịrị ịhụ abịa n'ụzọ nwụrụ ya na trafik buru ya gawa na ebe ebu ya aga ka a jụọ ya ajụjụ ihe mere ego ndị a na-anata a na-ebogide a na-anata ego na ọwụ ihe a natara ka a na-eweta na-enwe ikpe na ọwụ ihe ndị ekwuru na egidere ka a na-ahụ a na-asị abịa zaa ya wa ajụjụ. Kemgbe etinye ya ji wee na-eme Naijiria niile na-ekpo ọkụ na-akpọtụ. Ụfọdụ ndị nọ na-ekpetere ya na a na-agbaso ya mgba na-enweghị uru ọ bara. Ụfọdụ ndị asịkwa na ọ wụ eziokwu. Ụfọdụ ndị asịkwa na o teela ekwesịrị ime ihe a ma ewepụ ya ma ọwụ ahapụ ya nọrọ ma gwa ndị obodo na lekwa otu osidiri. Anyị na-ewetara ya na taa na-asị ka unu tigo ọnụ na ya. Ụbọchị taa anyị nwekwara onye ọkaikpe ga-esokwa anyị bata mana mgbe oge ruru iji kpọbata anyị ga-agwa unu onye ọwụ nabata ya mana a na-agwa unu si ka unu soro anyị tie ọnụ n'ikpe ka ihe unu chere na nwoke na-ejide ndị mmadụ na-anwụchite ndị mmadụ na-asa na-alụ ọgụ gbasara nzuru na mpụ na arụ ala n'obodo anyị bụ Naijiria na o nwesikwa ka ọ dịkwa dịka aka enwe ọwala aka mmadụ ọ dịka asị na azụ nọ na ngịga abịa jụwezie onye nọ n'ụlọ ka ihe mere azụ nọ na ngịga ọwụ ihe okwu a dịka ya ịtụne ya ọfụma ihe ọ dịka ya oyikwere nnọọ nga asị na nkịta atala akpụkpọ anya nwere ya n'olu ọkwa ịghọta nwa a na-akpọ ya ka ọ bịabaza ajụjụ. Igbo ndị ọma anyị na-abịa nọ anyị bịa ka anyị na unu kparịta anyị agwa unu onye na-abịa ikwute okwu site na akụkụ ma ọ ahụta m ndị ọka ikpe ka anyị mara na anyị na-ekwu ya ka o si wee na-adị. Tupu anyị agaga gbaratụ ya nwa obere egwu nwanne anyị nwaanyị wee ego kpọtụrụ na anyị akara ekwentị a ga-eji wee tinyere anyị ọnụ n'okwu ma oge ruo ọkwa 08182426591 08182426591 ka ihe unu uche maka ihe anyị na-ekwu taa ihe gbasa Magu. Ngwarụnụ ka anyị gbaratụ nwa obere egwu site n'aha nwanne anyị nwoke a na-akpọ Duncan Mighty. Ọ kpọrọ nke a akọ na uche. Igbo ka anyị bịanụ. Kpe Godi ụwa zuru ike onye a ga-ekwu okwu ihe banyere ihe anyị na-akpata maka Magu. Hello sir. Ọkaikpe. Ọkaikpe nna m ukwu ndewo sir. Ndewo. Ka obodo si aga ebe ị nọ. Ọ dị mma ọkaiwu ọbụghị ọkaikpe. Ọkaiwu anyị nọ na mmụta. Ọkaikpe wụ jọd. Okay. Anyị na-epromote zine gị. Mana ya rere gị ka anyị si kwuo. Ise. Ịhụnanụ isiokwu anyị taa anyị na-eleba anya na ihe gbasara onye isi ụlọ ọrụ ndị EFCC anwụdoro ụbọchị ụnyaahụ sị ka ọ bịa kọwa ihe na-eme ụfọdụ ndị ego a na-asị ọ na-anata ihe a na-awụ site n'aka onye isi ndị ụlọ ọrụ Ministry of Justice Malami dere leta
degara onye isi obodo a sị ya na ya bịa kwuo ihe mere gbasara ego anyị na-asị na ụfọdụ ndị mmadụ ekwuole otu o si sọ ha ndị mmadụ na-ekwu ndị dị iche iche enwe ndị sị na ọ dị mma nwe ndị sị na ọ dị mma mana anyị na-achọ ka anyị nụ n'aka ndị ọka iwu dịka unu ka ihe unu chere na ọwụ ihe na-eme na ọwụ ihe ziri ezi ele ụdịrị okwu ya agwa ka ndị mmadụ nwee ike nọrọ n'ụzọ dị mma site n'okwu a. Ka m gwa ya eziokwu ọsọ ihe gbasara mmadụ kemgbe ụnyaahụ ihe zik nna anyị kwu Nnamdi Azikiwe gwara ụkpadị Asịka n'afọ 1975 na Jenụwarị 1975 o kwuru na bekee si ọgbaghara m ka m tụọ ya na bekee nsogbu adị ọ sị na e nwere gwongworo na-agbagharị n'ụzọ niile na-adịghị mma n'ala Igbo na ihe edere na moto ahụ no condition is permanent. Ebe ọ bụla ị nọ ichekwa na mbọchị ọzọ ihe ọzọ ga-anọrọ nga maka na ọ na-awụ onye nọrọ ya echere ya bụ ome ọkachie ya wọpụta obi mana ọ nwere onye ọzọ ka ejidere ọkaiwu onye hapụta ihe ezigasịwa ya isiokwu wụ na ihe mere nụ kemgbe ya atụha m n'anya n'ihi na onye nọrọ ebe ahụ ya echere enweghị onye ha na ya onye ọ nọ n'okpuru ya wụkwa na Attorney General na Minister of Justice ọwụ onye ọ nọ n'okpuru ya mana mgbe ụfọdụ gbawa agwa gị ise n'ọya wụ nna ikwu karaka ị ga-eche na Attorney General nọrọ n'okpuru onye EFCC ebe ọ bụla ị nọ chete na ihe gbasara gọọmenti enwere akwụkwọ a na-akpọ act ejigide esi bido wụ gụnwa nọrọ ebe ahụ ị ga na-agwa ndị ịnọ n'okpuru ha si lekwelekwe ga-anata ha ikike ji okwu onye ọbụla n'ọrụ bekee ihe ọ ga na-edewo na bekee wụ I am directed in accordance with ọkwenye gị mara mana Magu mechara wụrụ mmanwụ na-eji onwe ịma na mmanwụ na-agba ike a na-ewere ụdọ kụnye ya n'azụ dapụtasị ada asị azụ mana mmanwụ ahụ awụzi onye na-enweghị onye na-eji ya na o ji aka na-eji onwe ya nsogbu ihe mere mmadụ ọnya nọ karaka onye ọbụla nọrọ n'ọkwa ahụ afọ ise n'ụlọ bada lụrụ ha afọ ise Waziri lụrụ ha afọ ise onye uwe ojii a n'ọkwa ọwụ dị ya iji ugbu a lụrụ ha afọ ise ngwa ka nwada nwere ajụjụ ọ na-achọ ịjụ gị de na-ege onye ọkaiwu anyị ma na 2016 ya na 2017 na ndị DSS pụtara ụmụ ihe nwanne nwaanyị a na-eke ọ na-ajụ gị gebe nnọọ ị na-anụ ihe m na-ajụ gị kịta ị na-anụ onu m hello sir ị na-anụ ihe m na-ekwu anụmanụ iziri na nwaada ga-ajụba ajụjụ ihe m na-ajụ gị anụmanụ ihe ọ na-ekwu nwere ike ukwuwe ya ebe gụọ na-anụ kwupụta ka mara ị na-anụ m kịta ị na-anụ m kịta ọ dị ka ngwanụ ka m jụzie ihe m chọrọ ịjụ gị nwa jụzie ngwa ihe m na-ajụ gị ewu na anyị mana na 2016 ya na 2017 na ndị DSS nwe ihe a dịrị maka Magu apụtazie kịta Malami ekwuwezi ihe niile o kwuru depụtara maka Magu ke ihe chere na ihe mere o ji take ya this long period of time o teela ekwesịrị ịjụ nwoke ajụjụ wet ihe ndị DSS dere kemgbe 2015 16 na 17 na gịnị mere iji che na o ji n'ọdụ ugbu a na-ewepụtazi ugbu a dịka Malami tiri ọnụ ka ihe iji che na o ji n'ọdụ tupu ha o jite aka tupu ha ebido ka ajụwa ajụjụ ya wụ mbụ nke abụọ awụrụ ichere na ọdụ ọ nọrọ na-azakwa acting nwere ihe ọ machigidere n'iwu nwere ihe o mebiri n'iwu obodo a bụ Naijiria iwu mụọ maara na Naijiria onye ọbụla echere acting na ọnwa isii
ọnwụ nke ndị jọji ọnwa atọ mana anụbekwara mmadụ na-arụ akị ruo afọ ise anụpụbeghị mbụ iji ezi akwanụ nke mbụ ahụ jụrụ 2015 2017 mgbe niile a na-ewega aha ya n'ụlọ seneti ka ha kweta tupu gị nọrọ n'ọkwa a na-akpọ onye isi ndị EFCC o nwere ihe ndị dị iche iche a na-elele anya ndị ahụ a na-elele anya bụ ihe ndị bekee na-akpọ onye dị balans onye ahụ dụrụ ọ bụghị onye na-eji ụjọ ọ bụghị na-eji isi ike maka na ihe eji mara ndị EFCC kemgbe afọ ise wụ anọsụ asị na nwere onye dị oche a na o nwere ụlọ okwu dị oche a dị oche a agafuru kọt biko onye anyị ikike ka anyị werele ya kọt ngwa kpebija nwa onye ọzọ anyị hụrụ de kọt ekpebie ọkwanye ha na-asị ya na ọ kọwa ebe ụlọ ndị ahụ ifelu na ọ dị mkpa ka Magu chere godo ka asị ya rituo n'ọkwa tupu ọ rituo n'ọkwa ka na ọ ka mma na o ji aka onwe ya pụọ n'ọkwa ịma na e nwere ọkwa ị ga-ejide ị gaghị anọkọta isi gị pụọla onye ka ahụ na-enye onye ọrụ onye ahụ minista onye ahụ permanent secretary onye ubi ị ga-edere onye isi obodo akwụkwọ si ịchọ ọla ịla ma ọ na-ịchọ iri ọ bụrụ na o gezi gị ntị ịlawa ọ dịkwana onye isi gị nọrọ mana na ihe ọwụwụ Magu asị ihe ọ pụtara wụ na ọwụhụ chairman acting MD awụhụ MD acting chairman awụ chairman jidere mmadụ ọkwa tupu onye nwe ọkwa ga-abịarite ọkwa ihe o ji ike bụ asụsụ owukọtara ka ya ọsị arụchala m ya pụta ya n'ọnụ na ya nọrọ ike obodo asịrị alawa adịkwara ama ọtụtụ ndị a na-ewe n'ọrụ ụbọchị a ga-eti gị n'ọrụ ka a na-eweta akwụkwọ ebe idere aha gị tinye aka akwụkwọ gị na ịrụchala ya wụ ụbọchị ị na-ebido ka a ga-edere gị ụbọchị ikpeazụ ụbọchị ịwara anya asị onye isi obodo anabatala akwụkwọ gị mana gịwa nọkwa n'ụlọ mmadụ niile ịlachala ọ na ịrụchala ọrụ ya onye mụ na-akọwa wụ onye ọbụla ji nnukwu ọkwa ahụ bụ onye nọ n'ụlọ mkpọrọ gawazi mana ha emebichara na onye na-achị obodo a enwere ka o si akpa agwa ọ na-eme ka agbara mbọsị okele pụta ya pụta ndegodi ihe agbara dị na-eche mgbe ọzọ pụta agbara nọrọ n'ụlọ ya n'ihi ụra ọ ya wee mego ugbu a onye isi obodo onye ọbụla enweghị ma ihe okenye nweghị ma ebe ọ nọ ọ bụrụ onye dịka Obasanjo ugbo ama ya echiwele from na-esi lekwa ebe ọ nọ mana onye kwesịrị ugbo onwe onye ma ebe ọ nọ ngwa onye ọkaikpe anyị lastly biko ke ihe wu the fate of Maazị a ka ihe chere ga-eme ya achọpụta nọ na iwu machidere ịma na Magu ka wuo onye uwe ama onye uwe ojii ọ dịka deputy commissioner mana ụlọ nọrọla n'ụwa arịala iwu na deputy commissioner ọ bụ na asị alawa ugbu a ọ kweziri ike nkesa ọ alawa ọ ga-emetụtacha ma ọrụ uwe ojii ya ma ihe niile ọ gwara uwe ojii ya si ya lụrụ nsefele si ya ngwa lawa ndị mmadụ ga na-achị ese ọ bịawa ka ha na ya rụwa ghọta ihe nọ n'ụdị ewe ụdị ọkwụ ga-ejide ịlọgọda ezumike nka ndị mmadụ na-akpọ gị bịawa ọgwụkwarụ na ọ gbara ezigbo agwa ndị uwe ojii ga-edewa akwụkwọ si enwere ike isi onye a na ọ nọchịkwa ndị Police Service Commission na ga-ekwe onye a nọchịkwa ya wụ ihe nọ na ugbu a onye ọkaikpe anyị ezigbo onye ọkaikpe anyị nwoke ọma dị mma nwoke Igbo Maazị Godi Wazurike anyị kene gị nnọọ na ị bịara nọnyere anyị n'ime
akụkọ anyị na-akọ taa anyị mana anyị kpọkwa gị ọzọ na iyi azakwa anyị ọkwa ya aga m abịa ma ekele unu ka ndị mba nọ na-eke ekele unu anwụchiri ngwa kene ndị Igbo niile na-ege gị ntị Igbo niile unu anwụchiri ndewo onye jiri Igbo aka ha adị ehe ya pụrụkwa ọkụkọ ụzọ lakpuo ụra ise ịgbalịala onye ji ihe Igbo anwụchi okwu ya Igbo werekwa ọnọdụ ha daalụ ejighị ụjọ biri daalụ onye ọkaikpe anyị chimgozie gị nọ ngwa mgbe mama na-ege anyị ntị mgbe dị ọma hụrụ anyị n'anya anyị hụkwa n'anya nọ na mpaghara Lagos oge eruo mgbe anyị ga-emepe ekwentị anyị ka ị nwee ike itinye ọnụ n'ihe anyị na-ekwu ka mkpọkwa nọmba anyị ọzọ 08182426591 ka mkpọ ya ọzọ 08182426591 ama m n'otego na-akpọ anyị ngwa oge erugo ọ bụrụkwa na ị chọrọ ịkpọtụrụ anyị na WhatsApp ga-ekpọọ 08180899933 gị sendere anyị meseji ebe ahụ ka anyị na gị kparịta ọ na na-akpọ ekwentị anyị ọ na-aga epinyere anyị aka ebe ahụ gwa anyị ihe ị chọrọ ikwu anyị ga-agụpụta ya ọ dịka onwe onye nọ n'ekwentị anyị nkịta anyị nyere ọkpụkpọ nọ ya n'onu na ọ tawago ọkpụkpụ a ka ihu na uche ndị Igbo nọ na mpaghara Lagos onwe onye nọ n'ekwentị anyị ehihie ọma nwoke ọma nwaanyị ọma na-ege anyị ntị ehihie ọma ndewo ndewo kedu aha gị na ebe isi akpọ aha m bụ Ikenna ebe m dị n'Ikoyi Ikenna onu gị na-ada ka nke nwaanyị iwu nwaanyị ka iwu nwoke biko ewe n'iwe awụ m nwoke iwe were m awụ ngwa kụwezie ndewo kwuru na-aga nnọọ ka ihe ị chere ekene m unu ndewo ihe a unu na-ekwu ọ dị mkpa kama ntị m ajụ unu anyị ma na agwa nwoke akpara adịghị mma ihe m chọrọ ịjụ o zuru ohi onye m nọ na-ajụ ndị mmadụ o zuru ohi ejidere n'aka si nwoke a o zuru ohi ọ na-aghọtaghị m na-ajụ ịjụcha nnọọ gị chere anyị asa oke sa anyị zaalụ biko unu zaa m biko mana ị ma na ngwa kwuwe godu fest ihe ị chọrọ ikwu kwuwe ka anyị nụ ihe ị chọrọ ikwu ama m na nwoke abụghị ezigbo mmadụ ama m na ọ bụghị ezigbo mmadụ kama ihe m na-ajụ ihe mere taa onye mere ụnyaahụ ọ na ha gidere ya n'aka na enyi m a na o zuru ezigbote ohi o zuru ala o zuru ụlọ o zuru ego ka ọ nọ dị onye ya na ya na-adịghị na mma asị oke ka ha chụpụ ya ịma na ọ wụrọ iwu na-aya asị enwe onye na-ekwugide ya na o zuru ohi mana edemede onye isi ya na ya nọ onye ya n'isi wu the Minister of Justice degere edemede nye onye isi obodo si ya sị lekwe ihe nchere na nwoke a na-eme o nwere ebubo ndị o bogidere anaghị elefurịrị anya ọ wee ebubo a ka a kpọrọ ya ka ọ bịa zaa enwebeghị ihe ọbụla e kwuru na a ga-achụ ya ma na ọ ga-aga nga ma ọ na-enwere ihe nwetara ya n'aka enwebeghị ebubo ọbụla ebochiri ọ ka na-asa ajụjụ oke enwe isi ugbu a ekene m onye ekene ndị daalụ 08182426591 ọ bụrụkwa na ịchọ imetụrụ anyị na WhatsApp ịkpọ anyị na 08180089933 ka anyị na gị kwukọrịta ka ihe ị chere na nwụde nwụdere nwoke a ka ọ bịa zaa ajụjụ ka onye anyị na-ekwu hello ndewo kedu aha gị gwa anyị ebe isi ma gwa anyị na nkenke ihe ibu n'obi afọ m maazị Friday Nwachukwu abụ m onye Abia Steeti kebisa akpọ anyị na Lagos Apapa ngwa tinye ọnụ ihe anyị na-ekwu ife m na-ekwu gbasara nwoke m awụ maazị Magu bụ na ọ bụrụ na enyocha ife niile a na-ekwu since 2016 o bidoro rụọ ọrụ ọ bụrụ na enyocha ihe niile a na-ekwusi ihe niile o mere na ihe o mere Naijiria na ọ dịghị mma ọ ka mma na atụnyere n'ụlọ mkpọrọ na ịchụpụ ya onye isi ala kwesịrị ịma na nwoke a nọ na atin na-awụghị elected onye isi ala kwesịrị ịma ihe gbasara nwoke a onye isi ala anaghị apụta ekwu okwu ndị mmadụ a na-eti chief justice a na-eti onweghị ihe ọ na-eme n'etiti ahụ a na-enyochakwa na onye isi ala nwere ike ọ makwa ihe nwoke a na-arụ
Anyị aka amabeghị nke ọ ka ahụ. nọ na nnyocha ka aha nọ anyị amaghị. enyocha ya wụrụ ihe niile a na-ekwu na ọnwụ ihe mere eme a na-enyocha na ndị isi na-achị anyị n'obodo a ma ihe nwoke a na-arụ onye m chọrọ ka m tinye Ngwa daalụ maazị itinye gị ọnụ ka anyị kwe ndị ọzọ ohere. Hello. Okay, ngwa ka m nwere ohere a wee kpọọ that's ihe Twitter anyị na Instagram na Facebook anyị. Na Twitter anyị nụ Nganga Radio, na Instagram anyị kwa Nganga Radio, na Facebook ọkwa Nganga Igbo, na YouTube Nganga Radio. Gbalịa ka ị na-eso anyị na ihe ndị a. Hello. Hello. Ịbatago na program anyị. Hello. Okay, gbalịa ka ịkpọghachi anyị azụ. Ọka wụkwa 08182426591. Ọ bụrụkwa na ịchị detara anyị ozi n'akara WhatsApp, ịkpọ anyị na 08180089933 ka anyị na-aga kparịta ụka na WhatsApp ọ bụrụ ma akara ekwentị anyị adịghị aga. Hello. Okay, ihe anyị na-akpa bụ ọ bụrụ na ị ga na-abata n'ihe anyị. Hello. hello Ndewo. Ndewo, ehihie ọma. good afternoon Iwe onye Igbo? I'm onye Igbo Ị na-asụ Igbo ọfụma? na-agbalị Ọ dị mma. Maka ị na-asị good afternoon, na-asị gị ehihie ọma, ị na-asị good afternoon. Ọ ya mere m ji sị ka m jụọ ọnụ gị. Kee nke ị chọrọ iji kwuo okwu ọ Igbo ka ị chọrọ ịgbalị sụọ Igbo obere ka ị chọrọ iji bekee kwuo okwu? achọrọ m iji Igbo Ngwanụ, gbalịa. Gwa anyị aha gị, gwa anyị ebe isi akpọ na Lagos ijebe na nkenke gwa aha m bụ Ibrahim Magu Kebe isi akpọ? na-akpọ from Bega Ngwa. gwa ihe ị chere na nkenke. ọ maka ihe unu kwuru maka imechi Third Mainland Bridge but unu akọwatara ihe ha ji Ịma anyị ka ga-ewetakwure gị Ozi ahụ na Thursday. So were nnọọ nwayọ kuru mmiri ṅụọ dere edu chere anyị na Thursday. Ị nụwo nwoke ọma? Onwe ihe ọzọ chọrọ ikwu maka ya? Ngwanụ chere anyị na Thursday, cheburu anyị na Thursday. Daalụnụ. Chetakwana ihe eso anyị na any of this following media platforms: Twitter, Instagram, Nganga Radio, Nganga Radio Nganga Igbo na Facebook, and of course Nganga Radio na YouTube. And ịchọkwa idere anyị ozi, anyị ka nwekwa nọmba. Anyị ka na-akpakwa. Ngwa ka anyị na onye anọ n'ekwentị kwue. Okay, ngwanụ maazị gwa anyị nọmba na onye chi detara ya ozi na WhatsApp ọ bụrụ ma akara ekwentị a na-aga gị dere anyị ozi na 08180089933. Ngwa ka m ji nwayọọ kpọọ ya 08180089993. idere anyị ozi ka anyị gụpụta ya. Hello. Ise na ike. Ndewo, ehihie ọma. Ehihie ọma, udo dịrị unu niile. Kedu aha gị, gwa ya ebe isi akpọ? Aha m wụ Emeka. Emeka, ndewo. Esi m Lagos akpọ. Anọkwara m n'ime ụgbọala, ana m anya ụgbọ na-akpọ. Ya ị na-eme onwe gị enjoy n'ime ụgbọala? Nne m elekwere ihe anyị ga-eme. Ngwa tinye ọnụ na-ekwu, Emeka nwanne. Gee okwu nke nọ na mpaghara unu na ihe nọ na mpaghara anyị kịta bụ nwụchi anwụchiri onye isi ndị ụlọ ọrụ EFCC bụ Ibrahim Magu. Bụ ihe ọhụrụ ụlọ ama bụ na nwoke awụ onye oshi. Anyị amakwa. Anyị ama. Onye nke na mmụọ ozi Chukwu. Ọkwa ihe anyị chee ịmagono. Ilegodo ya anya n'ihu ị ga-ama na onye oshi. Ilegodo ya anya na mkpụrụ anya oshi nọ ya n'anya, ile ya anya n'ọnụ ị ga-ama na onye ihe ọṅụṅụ. Awụghị mgbata ọfụ nwayọ bikọs ego m dị involve. Ị ga-azụ nwayọ ka mata atụ ego le m na-akwụ. Ekwesịrị iweta ndị agbakachita ha ntị. You understand? Aka hapụ ya ka na-arụ ọrụ na acting capacity. And ọgwụkwanụ na ọ na-arụ ọrụ nnọọ that is na afọ na ọrụ karịa n'ibe ya.
Kwuo nnọọ ọsịsọ n'oge. Ngwa kwucha. Ngwa nye anyị isiokwu ị na-ekwu kwuchapụ ka anyị n'oge na-alụ. Ị na ya na-ekwu hello. Igbo ndị ọma unu na-ahụ ka a mara ụmụ okwu ndị a hapụ ya ka onye ọbụla kwutebecha nnọọ ka o si wee dịrị ya n'obi. Anyị a ga-eme ngwụcha. Unu agbalịala nọnyere anyị taa. Anyị na-asịkwa ka unu bịa nọnyere anyị ụbọchị ọzọ mana anyị na-abịa na Tọzdee. Anyị nwere ofu ozi si na WhatsApp. Mana ka anyị hapụ mana ozi edochaghị anyị anya ọ bụrụ ihe anyị na-ajụ ka ọ na-ekwu. Ebe a ka anyị na-awụdewe ọwa nkịta sị na ya pụtala ata na chachacha abaghị uru. Unu anụ n'olu anyị na-asịkwa unu enwere ihe ndị ọzọ unu ka na-achọ ikwu ụmụ handles ndị anyị kpọpụtasịrị na soshal na-edetu ya were ya na-ezitere anyị ozi na-asị anyị lekwe ihe unu chere le ihe unu chere anyị ga na-ekpọpụta ya na mgbe ọzọ. Ụmụ Igbo dị mma, Igbo ndị ọma na-ege ntị, anyị na-asị unu ndewonu. Aha m Maazị JP, onye mụ na ya nọ n'oche atawụ. Chetakwa ka ị na-eso anyị mmekwu ya ọzọ na Twitter Nganga Radio, Instagram Nganga Radio, Facebook Nganga Igbo, YouTube Nganga Radio Show. Aha nke mụ Nwaada Egokoro, ịkpọ m ego bekee maza gị kachifo. Ndewonu, unu na-ege na-agbarata nwa obere egwu ka a na-akpọ Good or Bad si n'aka nwanne m nwoke bụ J. Martins. Igbo daalụnụ. Nganga Igbo. Nganga Igbo. Ọsọ pụtakwanụ.